ịchọọ ya na ndị pastọ anyị nwere ya, ịchọọ ya na ndị dibịa omenala anyị nwere ya, ịchọọ ya na ndị na-akụ na-eti amụ na ekwu mara amụsị anyị nwere ya, ịchọọ ndị na-eme deliverance anyị nwere pastọ anyị ga-egere ụlọ anyị nwere evangelist anyị nwere ibe niile na nzukọ ndị Igbo. Reverend anyị ekele gị sa daalụ sọ etu isi wee duo anyị na mbido nye anyị okwu ndụmọdụ anyị nyere anyị maka ọ na-adị mma anyị bịa n'ụdị ebe a ka anyị nwee ike ịmụtasị ụdị ibe a maka ọ na-adị ka anyị bido anyị si ụdị ebe a pụọ anyị agbawa dị ọsọ lụpụkwa ebe niile a na-agwa anyị chetabụla anyị kwesịrị ị na-eme ọsọ na-achụ anyị lofuo na ọkpem ibe niile abụrụ ife gara aga. Ama m oge m metiri papa maka epere mpe oge m pụrụ ụbọchị m natara wee fụ ya o tinye ọkpọmafọ afọ Igbo m ọ nọchie nwanne m ọ nọchie nwanne m ọmapụọ m maka otego mụ na ya na-agbapụdere nya ka anọkọtara wee kọọ na so otu a ka ọ dị onye ifuru taa ị gara afụzi ya echi. Ndụmọdụ mma Reverend nyere anyị taata bụ ife ọbụla anyị na-eme ka anyị chetakwa na ọ bụrụ anyị nwee ndụ anyị. So Reverend, anyị na-ekene gị na Amsa. Thank you so much. May God richly bless you. Biko ka ọ wee dịka ife a na-eme biko ana m akpọlite Chief mgbe Chinechendo biko Chief biko bịa were oche ebe a ka oche ndị a dịka elu anyị na-abụ anyị tepụta biko mana ọ ka ọ ghara dị ka Euyona ebe ọ dị empty biko Vice President nzukọ ndị Igbo biko saa anyị na-ayọ gị bịa were ofu ọchị ebe a President gị ọrịa dị ebe a anyị na-ekene so biko osi ude mezuru biko anyị ka ihe imepasịrị so ama m ịnọdebere ụmụnne m maka obi anọrọ ebe a naanị bụ ụmụnna abịapụtara abịapụta so biko ana m ekele ndị niile bịara na anyị niile n'ebe a ụmụnne mana ọ ka ọchị anyị fụ na n'ọdị na ọda daalụnụ anyị agasị tru ọnwa ha igwe oge dị n'ife a na onowu abụrụ ụdị mmadụ ahụ ọ sị na ya chọrọ protokọl ịbụ na elu m eji ya na-eji ya asị ya ka eme ọsị mba ibe na ọ na-adụ ndị mmadụ n'olutugo afụrụ m taata na kọndishọn ya na o metụrụ ya n'arụ bifo o metụbeghị ya mana afụrụ m taa na ọmalago na ya bụ ife abụrụgo real. Anyway, tupu anyị agawa n'iru achọrọ m ịdị shọ ma onye anyị na-ekwu maka ya na ọ rapụgo anyị eme na ebe a na-eme waykeeping na-eme committee of friends maka onye dị ndụ. So on that very note m ga-akpọ ndị mmadụ afọ ebe a ndị mkpọrọ afa ịgwa m na-enye ya mkpọkwa nyanwa ọnụ ọbini ya anyị niile aṅụọ mmanya rie nri anyị agbasaa. Biko nwanne m nwoke Patrick Ufe ọ na ebe a biko igwe nna Emeka Ọbasi afụdoro nye ebe a taa nnọọ eji m ohere a ọ na-akpọlite Chief Emmanuel Udagwu Ozemena. Chief Emmanuel Udagwu Ozemena onye ejeche ọmụrụ na toilet ma ọ kwuru iro. Chief Emmanuel Udagwu Ozemena ya bụ ife abụrụ gị eziokwu ka anyị binye na ọtọ biko. Chineke mee ọbụbụ ụwa Chineke mee onye hụrụ taa na-aga afụnye Chineke mee ezi Chineke mee ọbụbụ ụwa Chineke mee ọbụbụ ụwa onye hụrụ taa na-aga afụnye
Chineke mee ka Chineke nke Chineke ndị agha, Chineke nke ndị Igbo na mkpụrụ obi papa Chief Emmanuel Udeagụ Ozemena na ndokwa anyị na-asị na ije o jebeziri ije nna nna anyị ha na ije nna anyị na ife ọma bụ ife ọma na-emelụ ndị nwere anwụ na-emelụ ndị dị ndụ ọ ya jezi anyị ahụ egwa ha etu anyị si wee biri emebekwala anyị ya anyị nwa bụ ndị nọ n'ụwa nke anyị ga-emenwu anyị ga na-eme dịka anyị si wee na-eme ya taa ịgbakọba taata na ikpe ekpere na isi ya gaa nke ọma ife anyị na anyị na-ekwu taa otu anyị si wee kwu ya ka esi wee lee n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko ana m enyefere mikrofon n'aka dịka anyị si wee kwụrụ ọtọ onye ọbụla ji akwụkwọ ya n'aka Chief Noble biko ka o duo anyị na abụ anyị ji onye ebido. Praise God. We just want to say that it is well with the soul of our Father. Papa will surely rest in peace in Jesus' name. Amen. The song says, "It is well with my soul," but in this case, it is well with his soul. So we'll sing. When peace like a river attendeth my way, when sorrows like faith me lost, whatever my lot that has taught me to say, it is well with his soul. It is well with his soul, with his soul. It is well with his soul. It is well with his soul, with his soul. It is well with his soul. Though Satan should buffet, though trial should come, let this place assurance control that Christ has regarded my helpless estate. It is well with his soul. It is well with his soul, with his soul. It is well with his soul. It is well with his soul, with his soul. It is well with his soul. Fire is born, not for the sewer, Jesus Christ is born in wine. Onofona ekutela anyị ọjị ebe ọbụla ndị Igbo na-eme ihe anyị na-adịghị enwere ọjị mana unu n'anya mụfụ na ọjị aka na anyị enyeghị nnukwu attention because na ọjị anaghị eje ụdị ije ọfụma so agaghị mgbe gbapụta ya anya mana otu o si na-adị ana m ekwu onye bụ ọjị na-asị ka nna anyị Chief Abụkarịa biko Jos belu dị ọjị belu ọbụrụ ịgọ dị ọjị
ka ndị mmadụ iwesị ndị mmadụ nnọọ ndị biko unu nakwa na ọjị anyị ziri unu anyị wee nabata unu nọ na-abụkarị biko na-anụgo ka onye isi anyị si na ọnọdụ taa abụrụ ọnọdụ anya ogologo okwu na ndị gbasara ọchị enwere ife ọzọ na ana m asị ka Chineke egodere anyị ji a ka anyị taa ya ogologo nkata arụsi na tupu oge abụọ